We're going to have my power. Yes. Yes. Woman like this. Maka ihe a na-anya ha dị n'obodo. Ị na-aga n'ụzọ. Ndị mmụọ bịa. Otu o si lema anya ọwa agụ. Ọ ga-alụ ọgụ n'aha Jizọs. Chineke ga-ezute ndị ozi ya wee gbado gburugburu. Ka a na-agbado gburugburu ka ị na-eje. Mgbe ọ na-eme n'ihu, ị ga-anọ n'azụ. Mgbe ọ na-eme n'azụ, ị ga-anọ n'ihu. Mgbe ọ na-eme n'ihu na-anọ n'azụ, ị ga-anọ n'etiti. Ọ bụrụcha mmiri mgbe gafee, ị ga-eme gị ihe n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Nsọ na ga-echi ezi Igbo. Ihe ọma dị mma na-amụnye ha aka. Ihe ọma dị mma. Ndị na-ekwe ha na ya ọ na-ekwetezi nchi azụ. Maka ebe mmụrụ moto ya dị ọ Lagos ebi m n'Ogun steeti. Ahụrụ mgbe bishọp na-ekpe ekpere ya dị sekọnd taim na-ewitness ya. First one na faith. And Chineke na-amị ọfụma. Onye chọrọ okwu n'ụzọ. Nwere mmadụ. A na-amụ onye ga-echi eze bụ na-echi eze. Nwere mmadụ. Nwere mmadụ. They can never answer His Royal Highness. You will answer. Na nne ga-abụ ga-azabụ eze ndị Igbo Adeoja ga-aza His Royal Highness. Anyị na ndị obodo aga get problem. You have right here. Okay? So he will eze ndị Igbo. But as we carry His Royal Highness, how more than that we are saying, His Royal Highness, Banda Hausa, Heaven Power. This is my voice. Organizer. Then we are. All high Yoruba, Rob high Yoruba, Rob high Yoruba, yeah, and Yanina, who can get it out of no power. This is not already. Because in African time, you go with your tradition, wherever is famous. Then God, I mean, the power. It's all able to get all you will make every guy. And then I have done that. We are through the
Yẹ̀yìnká náà. Láti wọ́n bá dá. And because I was on the 6th day of October 2025. In God, there was a certificate of as a so I'm a happy driver. Avoid delay. All the same certificates they have. And when you never go, you never go in one of it. So I'm not with authorities because I'm a document signed by the government authority. Which is more or less anywhere. I declare all I